Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. What we are going to do today is more on how to express yourself using the word "e," which means yes, or "eye." Some dialects like Oncha we say "eye" for yes. Using the word "e achorom," that is yes, I want, or no, no. Mba, mba, mba is also mba, no, I don't want. Mba, achọghị, mba, achọghị. I will ask some questions and I will answer them using yes, I want, or no, I don't want. Ka anyị bido. Ị chọrọ iri nri? Ị chọrọ iri nri? Do you want to eat food? Ee, achọrọ m. Agụụ na-agụ m. Ee, achọrọ m. Agụụ na-agụ m. Do you want to eat food? Yes, I want. I am hungry. Yes, I want. I am hungry. Ee, achọrọ m. Agụụ na-agụ m. I am hungry. I am hungry means agụụ na-agụ m. Ee, achọrọ m. Yes, I want. Ị chọrọ ịlahụ ụra? Ị chọrọ ịlahụ ụra? You want to sleep? Mba. Achọghị m. Ụra anaghị atụ m. No, I don't want. I'm not feeling sleepy. Mba. Achọghị m. Ụra anaghị atụ m. No, I don't want. I'm not feeling sleepy. Ị chọrọ iri osikapa? You want to eat rice? Ee, achọrọ m. Osikapa na-amasị m. Ee, achọrọ m. Osikapa na-amasị m. Yes, I want. I like rice. Yes, I want. I like rice. Ị chọrọ ite egwu? Do you want to dance? Mba, achọghị m. Ike gwụrụ m. Do you want to dance? No, I don't want. I am tired. No, I don't want. I am tired. Ị chọrọ ite egwu? Do you want to dance? No, I don't want. I am tired. Mba, achọghị m. Ike gwụrụ m. Ị chọrọ ịga ahịa? Mba, achọghị m. Onweghị ihe m chọrọ ịzụta n'ahịa. You want to go to the market? No, I don't want. There's nothing I want to buy from the market. Mba, achọghị m. Onweghị ihe m chọrọ ịzụta n'ahịa. No, I don't want. There's nothing I want to buy from the market. Ị chọrọ ịgụ akwụkwọ? Ee, achọrọ m. Ịgụ akwụkwọ na-amasị m. You want to read a book? Yes, I want. I like to read a book. Ee, achọrọ m. Ịgụ akwụkwọ na-amasị m. Do you want to cook yam porridge? Mba, achọghị m. Yam porridge anaghị amasị m. Yam porridge is actually GRY in Igbo. Mba, achọghị m. GRY anaghị amasị m. Ị chọrọ isi GRY? You want to cook yam porridge means ị chọrọ isi GRY. And I say, mba, achọghị m. GRY anaghị amasị m. No, I don't want. I don't like yam porridge. Mba, achọghị m. GRY anaghị amasị m. No, I don't want. I don't like yam porridge. Ị chọrọ ịṅụ mmiri? Ị chọrọ ịṅụ mmiri? Do you want to drink water? Ee, achọrọ m. Akpịrị na-akpọ m nkụ. Ee, achọrọ m. Akpịrị na-akpọ m nkụ. Yes, I want.
I am thirsty. Ị chọrọ ịṅụ mmiri? You want to drink water? Achọrọ m. Akpịrị na-akpọ m nkụ. Yes, I want. I am thirsty. N'ebe a ka a ga-ewetazi ọmụmụ ihe nke taa na njedebe. Ọ ka bụkwa m nwa Odoziakụ Ngozi Nwankịtị na-ewetara ụnụ asụsụ Igbo n'izu Igbo with Ngozi. Please don't forget to like, share and subscribe to my channel Izu Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.